of the coordinator of Uwazuruike they say the man don't come outside though. As Uwazuruike come outside, come say they give the ESN advice, make they drop their kala, go inside house, go sit down. My people, come see wetin this man talk. Oh, the man don't come outside, come blast am, say him buy many people during his own time. If me when they talk this now, I remember those days wey be say more than 14 bus go comot. Out of that 14 bus, Nigeria Army and the Nigerian force go buy more than 3 or 4 bus. I tell you, this thing happen during the Uwazuruike. Go and verify. During Uwazuruike, now all those things happen. And today, Uwazuruike is now a repentant. I don't know what I go call him, but however, may we go listen to what Uwazuruike talk before we go hear wetin informal coordinator talk for this video. So stay tuned, watch the video to the last so that you go understand everything wey dey happen. The by the one, we follow up to the last video. Mana video and one name or the can meeting. Na no my name meeting bo meeting more. Na members of the Eastern Security Network and Biafra Liberation Army ga-enwe. Enwere m agenda for meeting a ọ nọ n'ihu m ebe a. Mgbe na-adịghị anya m ga-atọ ọnụ 70 years. Mgbe na-adịghị anya m ga-adị 70 years of age. N'ala Igbo, ọ wụ ihe arụ agadi nwoke nọ ụmụ ya na-anwụ n'ihu ya maka na ọ wụ ụmụaka amụtara na-etolite lie nna ha mgbe nna ha ga-anwụ. Ọ wụ arụ n'ala Igbo agadi nwoke ji aka ya na-eli ụmụ ya. Ọ ndị na-eme vidio a. Vidio ikpeazụ m mere ọ ihe gbasalụ ụmụ anyị nọ n'ime ọhịa na-ata afụfụ si na agba mbọ inwere onwe ka ndụ esi na-ebugharị ozu ha, mana si o teela ebugharịwara ozu ụmụ anyị. Ohe m ji mee vidio ahụ, mana taa m chọrọ ime the issue address. Issue anụ m na-eme address bụ advice ka m na-enye unu as nna to nwa ya. Kpọọ ya advice onye nna na-enye ụmụ ya. Ọtụtụ n'ime unu nọ n'ọhịa taa nọ with a genuine mind na ịnọ n'ahịa ọhịa ka a ga-eji enweta Biafra. Ọtụtụ n'ime unu nọkwa n'ọhịa nọ with a genuine mind na-anọ n'ọhịa na ọ ga-enye aka ka erelize Nnamdi Kanu. Mana eziokwu ka m ga-agwa unu taa, ịnọ n'ime ọhịa buru egbe na-achọ Biafra ama nwetawuru anyị Biafra, kama na ọ ga-eme inweta Biafra laghachi azụ. So eziokwu ka m ga-agwa unu maka na enweghị uru ọ ga-abara m ịtụrụ unu achị. Mana ịnọkwa n'ime ọhịa sị ka a nọ n'ime ọhịa maja gọọmenti amaja ha ka ha were hapụ Nnamdi Kanu, achị ka ọ bụ. Enweghị ha ga-emegide ga-emajawo federal gọọmenti ha hapụ Nnamdi Kanu based on ịmajaga ha. Ọ gaghị ekwe omume. Ị gaghị emewu intimidate the federal government. Ịnọkwa n'ime ọhịa na-eyi ndị mmadụ egwu si na a na-eme sit at home every Monday or any other day, or itinye ego sit at home for 7 days in a week for the next 100 years. Federal government ama second as far as on the southeast.
maka ọ gaghị enwe n'impact Nigeria. Onwegodi impact ọ ga-enwe, federal gọọmenti amakwe ka ọ bụrụ nnọọ na under intimidation ka ha ga-eji eyi idu na ihe unu na-ekwu. So ọhịa m ji esi ka m kọwara unu ọfụma na ihe a unu nọ n'ime ọhịa taa anaghị ehepụ ndị Igbo, ọ naghị ehepụ Biafra, ọ naghị ehepụkwa unu n'onwe unu. Unu n'anya chi na-enwe ihe a na-echenji, ihe na-agbanwe. Nke a na-enye unu ugbu a wee sị unu ga-ebu n'obi. Ọkwụnụ hụ dis steeti policing federal gọọmenti na-achọ itinye na ọ ga-enye unu nsogbu, unu na ndị nọ n'ime ọhịa. Ọ ga-enye unu ezigbota nsogbu na South East, maka na South East enweghị that large land mass. Ị ga-eji South East a compare North. Sọsọ Kogi steeti ka South East ugboro abụọ na land mass. Sọsọ Sambisa Forest ka South East ugboro abụọ na land mass. So the moment I pass through this legislation now, ọ bịa into operation, unu nọ na nsogbu. Ebe a ka m ga-ekwudebe ya, mana oru mgbe ahụ unu lotekwe na ngwara ya unu. Oru mgbe ahụ lotekwe na ngwara ya unu. Enweghị protection unu nwere taa. Unu jụọ onwe na ajụjụ. Lee na ihe na-eme na Nigeria. Were kene onwe gị na-azụ onye ESN dowe one side, were onye Boko Haram dowe na one side. Kedu onye federal gọọmenti ga-echuzi? Ọ Boko Haram. Mana ihe unu na-eme erughị one quarter of ihe ha na-eme. Mmadụ na-egbu eru one quarter of mmadụ ha na-egbu. Mkpamkpa unu na-eme eru one quarter of mkpamkpa ha na-eme. Because ha dị protected. Onye na-protect unu? Lene, upon ihe niile ha na-egbu, egude ha, asị ya ga-etinye ha n'amị, sị na ha repente na nke unu ma. Ọtụtụ n'ime ha na-egude etinye na ime police. Ndị gudere ha ga-etinye na police station mgbe a na-echiga aza hapụchi ha. A na-egudecha ndị bụ egwu. Ọkwa unu na na-ekwu ya, ọkwa na ahụ ya na social media. Ịbụ na South ebe egudecha ha ndị abụ egwu niile a, eburu ha ga na police station, ga nọ nke asụ na biya hapụchi ha ncha. Because ha nwere protection from the federal government. Ọwashi ka m na-atụ. Ele onye na-enye unu protection nke unu? Ndị agha na-asị unu gaa n'ime ọhịa gaa nọrọ, ha na-enyekwa unu protection. Ha na-enyekwa unu protection. And what are the capacity to protect you? And what are the capacity? Kedu ebe ha nọ? Otu a m nọ kịta, ọ bụrụ na m fụ na Biafra na ya ga-eji enweta ya bụ ịga n'ime ọhịa gaa nọrọ, mụ ha ga-ebu ụzọ aga n'ime ọhịa ha gaa nọrọ. M ga-akpọkwa ụmụ m ebe ọ na ha na-asụ bịa ka anyị nọ n'ime ọhịa ka anyị nweta Biafra. Ọkwa mụ bido Biafra na 1999 na Lagos, oru 6 months ma lata East. Since ahụ m latara East, echinụbọ m na East a pụọ ga ebe ọzọ. Jụọ na onwe na ajụjụ. O wee nwere m the capacity ịga na Europe or America gaa biri ebe ahụ, ma ọ gaa na India gaa nọrọ, hapụ unu. Ọkwa ebe a ka m nọ, mụ na unu na-ata dịse m ahụhụ. Mana ebe ndị unu fụrụ unu fil fụrụ unu n'anya, ndị nọ ofesi,
ha na ụmụ ha na ụmụ nwaanyị ha nọ na-eme enjoy si ebe unu gwa unu gaa n'ime ọhịa gaa biri ọ ndị unu belivere mgbe a na-asị unu gaa n'ime ọhịa gaa biri buru blanket buru pilo gaa n'ime ọhịa gaa ọ kwepụtakwara m tie mkpu ya tinye a na-eme ọ ga-egbukwa unu na mmadụ ga-anwụkwa n'ime ya ọkwa ya na-eme taa so ihe m ji na-agwa unu ihe abụ m na-agwa ya unu from the point of view of love of ihe nna na-agwa nwa ya mma anọkọtawu ihe ga-egbu unu ma sọpọtụ ya solution ka m na-enye unu ugbu a advice ọsọkwa unu gee ma ọsọ unu hapụ advice ka m na-enye unu ihe m kwuru dị unu mma unu egere ma ihe m kwuru ga-adị unu mma unu hapụ advice izizi m ga-enye unu bụ wepụ n'aka na ihe gbasara sit at home on Mondays pụta make a video on it from today na sit at home na South East na cancel ala ya onye ọbụla gawa ọrụ ya onye ọbụla ga-eme ihe ọ na-eme ọ pụtara na a na-ekwukwu okwu Biafra once like otu a na-eme 30th of May enwe sit at home it's okay, it's within the context of the struggle mana ịbịa na say every Monday sit at home ọ gaghị enye n'anyị aka ọ gaghị enyere Nnamdi Kanu ịpụta aka ọ gaghị enyere Biafra aka ọ ga-enyere ndị Igbo aka enwe onye ọ ga-enyere aka kama na ha ọ ga-ebute iwu ekworo n'ọnwụ bịaru ụnụnwa bịaru anyị nwa bịaru onye ọbụla backwardness ebe ndị Igbo nọ ọ dị mma ụka ụlọ unu ha ụlọ commanders unu enwe meeting play this video m na-eme taa jụọ onwe unu ajụjụ ihe anyị na-eme ugbo elebe ọ ga-eduru anyị cheke ma ihe niile m na-ekwu ọwachi enwere ike ndị niile adịghị n'ụlọ si unu mewe ya enweghị idea of onye ndị m na-agwa unu enweghị idea ndị na-adịghị n'ụlọ ugbu a ha ncha nọsi ebe ọzọ ha nwere ike ịbịa hịa n'onye n'ụlọ n'ime ọhịa for 1 week they can't ọwụnụ nwa ndị na-anwụ anwụ elee ego ọbụla a na-ebunye unu gaa aka ndụ unu ma pounds ma dollars a na-ebutere unu ọka ndụ unu ha nwere ike ibinye ụmụ ha ka ha bịa nọrọ n'ime ọhịa with you people they can't so ihe mma mmewu ebe ụmụ m nọ mma kwe ka ime ebe unu nọ anọ maka mmadụ mụrụ unu so ihe ndị na-agwa unu ihe ndị m na-agwa unu drop all the issue of sit at home you lie low ọkwọdụ ka nke unu mere last time no more Monday sit at home although 1 week although 3 days unu apụta ha start on Monday sit at home kpasara ya iwe emere nke a no drop the idea of Monday sit at home lie low solutions will come out enweghị ga-eme unu echekwana n'ime drop sit at home abịa nwụjụ unu mee nke ọ gaghị ekwe omume drop sit at home lie low lie ya low the solutions will come out ị ga-anọkwa ihe ọnụ na-ekwu mmadụ ga-apụtakwa na-ekwu ya si gịnị ka ndị a mere gịnị ka a na-achụgharị ha ndị Boko Haram a na-ahapụkwanụ gịnị ka ha mere ọwụ ha maka mma ọnụ ga-ekwu ya before you know it niile atrocities asị unu na-akwamit ka echefuo ya unu ebidokwa live ya normal life in the society lamagwa unu enweghị ihe ga-eme aghara inweta Biafra mana ọnwụ ha through violence ọnwụghị ga n'ime ọhịa agabiri with or without efforts ihe ahụ unu mege
ịnụ n'ime ọhịa a ga-enweta Biafra, mana through non-violence a ga-enweta Biafra without you dying. If we could get Biafra without you dying, why must you die? Why must you die? Achọrọ m ka vidiyo anụnwa gatị aka asị atọrọ ofeke ofenye isi ma ịtọrọ maka onye ma ihe ya mara ihe ị gwara ya. Oke soro ngwere ma mmiri kọ ngwere ọ naghị akọ oke. Unu anọkwara anụta unu sị Boko Haram asịkwa ịsa sekuriti asụrụ ọwụkwa na dị ọwụpụta ka federal gọọmenti na-afụ ya. Onye si gị gaa n'ime ọhịa ga-anọ si akpọta ezinụlọ ya bịa nọ onye n'ụlọ for 1 week. Ọhịa m sị ka m gwa unu ndị be anyị biko nụ anyị anwụọna rie nne mgbe m bidoro ihe a na 1999 enwe mgbe m bụ n'uche na ndị mmadụ ga-eburu egbe gaa n'ime ọhịa ga na-agbagbu isi ndị mmadụ ma ọ ga-biri ebe ahụ na-akpa aghara. Enwe mgbe m bụ ihe dị otu a n'uche. A sị na m bụ n'uche na ọ batatụrụ m n'obi na ihe dị otu a na mmadụ ga-emewu ya, aga m ekwe ebido ya, aga m ekwe for what? Ị gaa na other parts of Igbo land ma Ilu asịkwa ma all these places m na-ahụ ọhịa eruchicha villages. Ele ụdị Biafra anyị na-achọ? Biafra na-agaghị enweta mmepe. Biafra ahụ nwere isikwa. Biafra na-aga enweta progress, na-aga enweta peace. Kekwa ha ji eme ọ bụrụ for the benefit of any individual chọrọ ịwụ emperor, ọ chọrọ ịwụ Julius Caesar, I don't know. Ihe ọbụla a na-eme na-agaghị abara ndị Igbo uru. Si were ihe ha atụnye n'ime ọhịa. Ama m ihe unu ga-ekwu ugbu a nyere ha ego, onye ma ego ole federal gọọmenti nyere ya ka o kwere deta nke a gbasara unu. Ihe m mana ihe m na-ekwu nọ na conscience. Enwedịrị ihe m watchiri yesterday. Somebody ọkwado na ọsọ nkwa ka a na-akpọ ya, ọ na-review my newspaper kwuru na ndị IPOB si na m nara ego ma abandon Biafra. Ya sị na ọ ihe m mere na my conscience should judge me. I felt so happy about it. That comment o make. Ihe ọ bụla ị na-eme n'ụwa, let your conscience judge you. Your conscience is your God. Agụgbo m isi maka ihe a. Onye bụrụ m ebubo a Nnamdi Kanu na redio Biafra. Ma ewere Bible do isis na ọ wụrụ n'eziokwu si ya gaa. Ma ọ ọkwa n'eziokwu si God gbaghara ya. Oru 1 week m dịsoro isi a esi na Kenya bulata ya Nigeria. Asịkwa m na ọmụ a mere ha ji bulata ya o, mana ha kwuru na adụkwara m isi gbasara na federal gọọmenti esetụkwana gị osetụ ha gị. So mgbe na Ọsọnkwa kwuru ya yesterday, obi adụọ m se nwere people mana conscience gị bụ ya God. So ihe niile anyị na-eme na Biafra, conscience anyị bụrụ our God. Future will tell. All future ga-ekwu onye wụ saboteur. Future ga-ekwu onye na-aga n'azụ na-abịa n'ihu ya gboo gwam ya chi n'azụ ya ga na politicians ego tinye n'aka ya. All future, as long as I dị ndụ, future will reveal everybody's activities. Onye m ga-esi ka unu dị ndụ ka ihe niile ama unu n'ihu. You stop dying, stop staying in the bush, come out of the bush. Ka anyị dị ndụ weta Biafra, ma anyị dịkwa ndụ Biafra ga-abịa. I want a noble sort of life, not like criminals, like animals in the bush. Look at Uwazuruike, who sold Biafra in the year 2007 when his mother died, when he applied to go and bury his mother, and he was allowed to go under the condition that he will not fight for Biafra again, and that he will only be doing shadow fighting for the destruction of Biafra.
but he cannot do. That's why you cannot see police and even arrest him if he doing all those things in his house at New Owerri Capital at Uwazuruike Avenue, where he built Ojukwu's library, as he may said. I was the coordinator who coordinated the protests and everything in Biafra land in the year 2000. I was the coordinator. I coordinated all that happened in Imo State in that year. I am the one speaking here. Before Uwazuruike came back from Lagos to come and declare Biafra in Aba, I was the one in the year 2000. In April 2001, I was arrested by the SSS. We are 11 men. We were arrested. We were kept in the cell. We were there for 14 days. When the SSS went to Donwa and gave him letter that men have been arrested, and I was the only one who was caught with the ID card. They said that this man is the leader because they see me as somebody who spoke very well. I know what I passed through in the hands of SSS for that particular 15 days. After that 15 days, they took us to over the prisons, where Obasanjo said that they should bring us to Abuja. It is by his grace that we are released in the night. We are asked to go. Now Uwazuruike has the guts to come and talk that Nnamdi Kanu is recruiting Igbos for what? Look at that man, has no shame. Go and see the house this man built in Uwazuruike Avenue in New Owerri Capital. Go and see the house. How can a freedom fighter build that kind of house? Uwazuruike was a upper man. He was a secretary in Lagos. He has nothing. So I wonder where he got that money to come and build that kind of house, in the Owerri Capital. Look at this man. When the person who signed his bail condition was late Senator Uchechukwu Merize, who signed his bail condition, who regretted and asked him that he is ashamed of himself because of the condition he signed before he was released, that he will not fight for Biafra again. If that man is alive today, I will ask you to go and ask him. All the men that was arrested with Uwazuruike, he abandoned them in the prison. All the ones that he abandoned in the Federal Medical Center in Uwazuruike abandoned them in the mortuary till today. Nobody knows how those men were buried. Uwazuruike abandoned them in the mortuary. Is it the one that were killed in Omololo in 2003 by Udenwa administration? Those men were killed when we were going to Omololo. They were killed in Okigwe. How many will I talk? Is it the one that were killed in Omasub headquarters? Uwazuruike grabbed the lands of Okwe people. He's a land grabber in Okwe. He's known as a land grabber in Okwe. He grabbed all the land in Okwe in the name of building Masop house in Okwe. Go to Okwe and see. I am worse there. I have been there. All my men at that time, I trained all of them. Some of them lose their life. Some still remain. So what will he come and talk about Nnamdi Kanu? Can he do what Nnamdi Kanu do? Nnamdi Kanu has promised heaven and earth for him. He still stands still that what is one is Biafra. And what again do you want? Because they have all sold their souls to the Nigerian government. They have sold us to the Nigerian government. That's why they cannot stand up and talk about Biafra. All they know is to take money to make sure they sell Biafra. They sell Biafra to Igbo governors. Igbo governors now has even bribed these current ones now. That's why they are fighting tooth and nail to remain after they have been expelled from IPOB. They no longer remember command and control, which they used in sacking people and suspending people, which I am one of them who was suspended. That's what I was talking about. Look at Uwazuruike, shameless man who sold Biafra because of money. Go and see the land he is complaining that government took from him in New Owerri Capital. How did he get the money? What is his professional work? He says he's a barrister. Has he seen one day in the court defending somebody, a criminal like him, who sold Biafra because of a pot of yam? Because Nnamdi Kanu is making wave. That's what is their anger. Ndibos with their anger. Ndibo with their jealous and the enviness. Ndibo with their greed over power. That's why they want to overthrow Nnamdi Kanu and take over. Shameless people. My people, now don't say I'm as it dey happen. Now so we dey bring and come give you now. Mona, don't forget to share and like. Also drop your own opinion in comment section.